Ana m ekene nwoke na-ekene nwanyị. Tata bụ afọ. Onye na-asị ka afọ taa mara anyị mma. Onye na-asị ka afọ fụtara anyị ihe ọma. Ka afọ fụtara anyị udo. Ka afọ fụtara anyị agamnihu. Ka afọ fụtara anyị ịdị mma. Ka afọ fụtara anyị breakthrough. Ka afọ fụtara anyị connection. Asị m ndụ anyị n'iru, ndụ anyị n'azụ, ndụ anyị n'aka nri, ndụ anyị n'aka ekpe. Asị m ihe nweta na ndụ ka okike were ya gozie anyị. Ka anyị gbuo n'iru ka anyị bute ihe ọma. Ka anyị gbuo n'azụ ka anyị bute ihe ọma. Ka anyị gbuo n'aka nri ka anyị bute ihe ọma. Ka anyị gbuo n'aka ekpe ka anyị bute ihe ọma. Ka oke anyị ji bịa ụwa rute anyị aka n'otu n'otu. Gachi anyị bụrụ anyị ọgụ ma ọgụ mmụọ ma ọgụ mmadụ. Ka aka nri anyị bụla aka nri awele. Aka ekpe anyị bụla aka ekpe awele. Ebe ọ bụla anyị tinyere ụkwụ ka anyị bụrụ ndị udo. Ọfọ na-agụ n'isi anyị n'ofu n'ofu. Tata bụ afọ na nkwọ na eke na orie na afịa na anọ n'ụbọchị na anọ. Ise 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 ise. Ndị ọwọ n'ugbo ndị ọma njem ọnụ. Ana m ekene unu, na-ekene onye ọbụla na-asị ka tata bụ afọ mara anyị mma. Ana m ekene onye na-asịkwa n'afọ m bụ Nwada Agbara Ụma Ụzọ Mmiri. Abụ m onye isi nchụaja Agbara Ụma ọdịnala Spiritual Temple nke dị n'Enugu steeti. Bụrụ onye mgbasa ozi ọma ọdịnala Igbo. Ya bụ tata bụ afọ, ana m eweta ozi ọma n'aka ndị nna nna anyị ha, n'aka ndị mbụ na ndị egede. Onye na-asị gị nwa bụ onye Igbo, ọ bụrụ na tata bụ ize gị sonyere anyị, ana m asị gị nnọọ. Ọkwa na ịdị mbụ na-esonyere anyị, asị m ka ọmaka meelu gị. Ka aka gị bụrụ aka gị na-ewetara gị ihe ọma, bụrụ aka gị na-ewetara gị udo, bụrụ aka gị na-ewetara gị ndụ, bụrụ aka gị na-ewetara gị ngọzi. Asị gị nwa bụ onye Igbo, onye na-ene m anya, dịka ị na-akpa na anọ na-akpa n'ụfụ, ka Chukwu gọzie gị, ka aja na nọnyere gị. Ise ise ise. Ana m ekene Donatus Ikechukwu Ọfọkire. Ana m asị gị maazị mgbede ọma. Ka tata bụ afọ marụ gị mma. Ana m ekene Tina Nkechi Dibia, nnukwu nwaanyị, ekenekwa m. Ka tata bụ afọ mara gị mma. Ana m ekene Daniel Stone, onye na-asị mgbede ọma, mgbede ọma nwanne m, ka tata mara gị mma. Onye na-ekene Leticia Chegwe, asị m na ọfa anyị gọrọ ya emezu n'isi gị n'afọ na nkwọ na eke. Onye na-ekenekwazi Uche Francis, na-asị gị afọ ọma tata, na-asị ka ọmaka merụ gị. Na-ekenekwazi ndị ọzọ bụ ndị ga-esonyekwara anyị na mgbasa ozi ọma later on. Echefukwana na mgbe ọbụla anyị bidoro ịgbasa ozi ọma, na ọ bụrụ na o nwere ajụjụ ị nwere ịjụ m gbasara ihe ndị na-akụzi na mbụ maọbụ ihe ọbụla na-agbagwoju gị anya n'ọdịnala Igbo, jụọ m ya na nza gị ya. Isiokwu nji bịa bụ mkpa ọ dị na mmadụ ga na-eme gịnị, na-eji all the elements were na-eme gịnị, were na-arụ ọrụ. Maọbụ mkpa ọ dị na mmadụ nwere ike ime gịnị, ime ka ya na other element mee gịnị, dị na mma. Ihe a na-akpọ element mmụọ dịgasị iche iche. Mmụọ dịka onye bụ nwa ana, dịka onye bụ nwa mmiri, dịka onye bụ nwa ikuku, dịka onye bụ nwa anyanwụ. Biko unu echefukwana na nọmba m ji enweta m na direct call mere mmebi, mana ị ga-ejikọ nọmba ahụ enweta m na WhatsApp. Mana ọ bụrụ na ị chọrọ ịkpọ m direct, ịkpọ m na 091
66 911 575 091 66 911 575. mana ọ bụrụ na ị chọrọ idere m ozi ka dekwara m ozi na nọmba m ahụ eji wee mara m 07037311663. ị gakwazi n'ihe njimaka ya wee bịa. Mmadụ nwere ike ịbụ onye mmiri mana ọ dị connected to anyanwụ. Mmadụ nwere ike ịbụ onye ana ọ dị connected to anyanwụ ma ọkwa n'ikuku ma ọkwa mmiri. Ekwubugo m ihe a na mbụ. Ọ bụrụ na dịka na ịbụ onye mmiri, ịbụ Nworie, that you cannot use the earth forces. You can use the earth forces. Ọ bụrụ na ịbụ Nwoye, that you cannot use the fire forces. You can use the fire forces. Ọ bụrụ na ịbụ nwa Nkwọ, you cannot use other elements. No, you can use them. Ọkachasị ka anyị si ebido manifest all these powers bụ mgbe ka m kwuo mgbe ị na-aga ọfọ ụtụtụ, ka m were nke a mee example. Mgbe ị na-aga ọfọ ụtụtụ, ihe izi ị ga-eme bụ dịka ị nọrọ ọdụ ebe ị ga-aga ọfọ, iyipụ ụkwụ gị. Dịka ị nọrọ ebe ị ga-aga ọfọ, iyipụ ụkwụ gị, mee ka ụkwụ gị na-abụ nọrọ n'ala. Ọ bụgodu n'ebe ibi na tiles dị ya, yipụ ụkwụ gị, mee ka ụkwụ gị na-abụ nọrọ n'ala. You are connecting to the earth forces. Ọ bụrụ na ị na-aga ọfọ, ọ bụgodu na anyanwụ adịrọ ebe ị nọ ma ọkwa na anyanwụ dị, it is still good that you burn candles. Candle bụ the fire element. Maka na ịma na mgbe ịkpọbagoro mmụọ gị na ha so n'ime ụlọ, ịkpọba ndị abụ gị n'ime ụlọ, ị ga-adị likely not to be having access to the sun mgbe iji chọọ. Ọ bụgodu na ebe ị dosiri iru wee na-aga ọfọ from your temple, ebe ị dosiri ha nọ east ka ọ bụ. O nwere time anyanwụ ga-abịa ọgbagote nọrọ n'etiti. O nwere time anyanwụ ga-abịa ọgbagote nọzie gị n'azụ sef. So you use candles. That is the importance of candle. You use candle to bring close the fire element. To attract the air element bụ site na incense anyị na-abụ ọnụ. Ọtụtụ si na ndị na-abụ ọnụ incense amara ihe a na-eme, na ndị na-abụ ọnụ incense bụ fake. No, ịbụ ọnụ incense abụrụ fake. Ihe eji wee rụọ incense bụ akwụkwọ na mgbọrọgwụ. Enwere incense ndị na-adị n'osisi na-adị kpụrụkpụrụ. Ị nwere ike itinye na incense burner na-abụ ọnụ ma ọ na echi ịga ọfọ. Enwere ndị na-anọ in stick form in order to attract the air element. If not, ordinarily mụ nọ na village, n'onwe mgbe ọ ya abụọ abanye na dry season, mmeweta lemongrass, mmeweta Prekese Wonder, mmeweta scent leaf, mmeweta ogirishi, mmejide all these things, ndosia na ọkọsia. I will be burning that incense ndị kpụrụkpụrụ ahụ. Tinye ya obido ha na smoke wa, nwere ndị nke ahụ dosia n'elu. Aroma ya na-ezo everywhere. You are connecting to the air element. Mgbe isi ndị a na-eje na-apụ, ọ na-draw mmụọ closer to you. Ọ bụrụ na ịbụ onye mmiri na ịbụ onye mmiri, ma ọ bụ na ịbụ onye ọkụ na ịbụ onye ọkụ. No, it is important that you connect to other elements. Enwere ike ịma ndị fully energized there, just like your own element. Mana gịnị? Ịdị connected na enwere situation where it will help you. Ọrụ mụnwa personally bụ ọrụ ịtọ na-agbụ. Ọrụ mụnwa personally, that is ihe ndị mmadụ na-asị kedu ebe akpọrọ m ime nke a ka akpọrọ m ime nke a.
That is my main work otu a nọ na wee taa bụ deliverance. Onye bụ my main work. But gịnị mgbara ọgwụ na akwụkwọ na-erubekwara m isi. Mana adịrọ m deeply rooted na mgbara ọgwụ na akwụkwọ ka ịtọ agbụ. O nwere any kind of situation gbasara ọtụtụ na agbụ ga-abịa, amara m how to handle it. So I am trying to connect to other elements. Mana ị nwere ike bụrụ onye nkwọ, nwa ikuku, onye akpara ọrụ ịkwa akwụkwọ na ọgwụ, but na ị na-eme gịnị, ị nwere some little quantity of gịnị ịtọ agbụ dị n'ime gị. How to do it, how to develop it is by connecting to those mmụọ ndị ahụ, is by connecting to those entities. Ọ ga-eme gị dị complete. Ọ bụrụ na onye ahụ na-achị bụ jack of all trades, no, ọ ga-eme gị ịdị spiritually balanced. Ọ dị ka ị gaa n'ụlọ ọgwụ, enwere ndị na-agụ maka anya, enwere ndị na-agụ maka surgery afọ ma ọ maka ịmụ nwa, nwee ndị na-agụ maka bone, nwee ndị na-afụ maka mental disorder. Mana ọ bụrụ na onye jere na nke ha nwere some signs na ihe gbasara bone maọbụ ihe gbasara, there's onye nọ na nke onye psychiatrist nwere problem ihe gbasara bone, ma onye psychiatrist nwere ike ikwu something gbasara ya, mana ọ draw deeply, ọ bụrụ professional deeply na ya nwa. Mana ihe ọ ga-eme bụ na ọ ga-eme ka your energy dị balanced. Example ka na-enye ha. So na ọ dị mkpa ị na-ekpe ekpere ma ọ ị na-aga ọfọ, connect ya to other elements. Maka na o nwere ike ọ bụrụ the greatest force gị na ha sogbu ndị ịtọ agbụ. Anyị nwa bụ ndị ịtọ agbụ, ndị na-eji ọgba nje, ndị na-esetụlụgasị mmụọ dị iche iche na ndụ mmadụ. O nwere ike ọ bụrụ na ebe dị specialized bụ n'ịtọ agbụ, ịghọtara, mana ị nwere knowledge about herbs, but the thing na-ema dị well detailed, like onye akpọrọ akwụkwọ ọlụ, just ịkpa akwụkwọ. Mana the main primary purpose of ịkpọ dibịa maọbụ ịkpọ mmadụ ọlụ bụ gịnị? To save. Saving now means deliverance, means healing. When you heal somebody that is sick, you are equally saving that person. When you deliver somebody that has been in captive, you are saving that person. That is the primary purpose of creating a dibia. For somebody na enwero call, it is good you connect to other elements. Maka gịnị na ọ bụrụ mmụọ niile so gị bụ mmụọ mmiri. O nwere ike ịkpọ chi gị otu amụnwa na bụ onye bụ nwa oye, mana chi m bụ nwa nkwọ. Chi m na-akọ akwụkwọ, mgbọrọgwụ na-erubere isi, mana mụ abụ ite agbụ ka m na-arụ. Oke, otu a na-ahụ bụ nwa oye, mana chi m na onwe ya bịa bụrụ nwa nkwọ. Mkpọ chi m ya akpọ ndị mgbọrọgwụ na ndị mkpa akwọ ya na ya si eri bịa. If I don't have something that will bring them fast, they will not come. O nwere ike ha nwee bịa egbu oge. That is the benefit of burning incense. That is the benefit of burning herbs. Ọ bụ na ị nọ n'ime obodo, ị nwere ike ịgo incense, jee chọọ lemongrass, chọọ scent leaf, chọọ ogirisi, chọọ prekese. Ihe ndị anyị na-akpọ prekese bụ ugiri nkakwụ. Ugiri nkakwụ ka anyị na-akpọ, amara m ihu na-akpọ ya na be. Chọọ ya, mee ya bond as dry ya pieces ya, na-etinye ya n'ihe incense gị na bọọlụ ya. Ọ bụrụ na ebe ị nọ na ị nwere ego ije go incense, mebe nke abụọ be ya, ọ ga na draw mmụọ fast. Nke ọbụla ị kpọrọ ọnụ, ebe ọbụla ọ nọ ọnụ isi ya, o jiri ọsọ bịa. That is the power of herbs working in your prayers. You are connecting to the air element immediately. Ndị anyanwụ bụ ndị ife.
You cannot be calling anyanwụ na agbara ma ọ na-akpọ mmụọ eke ebe darkness dị. They will not come. It is ebe ọ bụ na ha nọ ha fụ ife ọkụ and they will rush. Na ha ma na ebe ahụ ka ha kwesịrị ịnọ. That is the reason why anyị nwa bụ ndị mmiri magoro secret of prayers ndị mmiri. Most of us na-eme gịnị na-edobe mmiri n'akụkụ wee na-aga ọfọ. Wee dobe mmiri especially ndị na-anọghọ nso na their temple. Anyị na-edobe mmiri n'akụkụ wee na-aga ọfọ. And ọ na-eso n'ihe aja asị anyị nwa bụ ndị dibịa mmiri anyị kunata mmiri ụlọ. Ọ bụrụ na ị nwere ebe ị kunatara mmiri ụlọ ịchọ ịga ọfọ kuta mmiri na kọpụ dobe ya kpọwa ha. They will come. Connect ya to all the forces so that ka energy gị dị balance. Ọ na-enyere gị aka connect fast. Maka na enwere ike onye na-akpọ isi nna gị bịa m na ga-abụrụ nwa afọ kpọrọ ndị a na-abịa mana iyi snippers wee na-aga ọfọ. Isi bụrụ nwa eke nwa bụrụ nwa eke isi nne gị bịa maọbụ isi nna nna gị bịa nna nna gị abụrụ nwa nkwọ ọkpọrọ ndị mgbara ọgwụ na-abịa mana o nwere something to bring them closer to you. Elemental beings and forces na-eji ihe na-represent ha bịa ha chịkwa ya apụ. The reason why ọ na-abụ ịgosi ọfọ ịchọkwa ọfọ gị gaa with speed. You burn alligator pepper and what is it called? Alligator pepper and gunpowder. Yes, just gunpowder. You will say alligator pepper, you burn oil. It will move to the air. Cheta na alligator pepper is a product of our Afia Nogu. Cheta that as long as it's moving, and it was sayana. Ebo na mwa hono. Remember that mmiri na anano. Osisi na anano, which is ikuku. The fire that is coming out to it, you are connecting to fire element. Wanyanwụ na agbara. Maka na onye chi ime ọdịnala ịgba mbọ otu o si kwere gị ka ị na-eme ya ukwusie gị ike. There is one thing that people don't know. Ọ bụ na ị na-agọ mmụọ na ị na-eme omenala maọbụ ọdịnala ukwe siri gị ike ha ga-akwakọ they will try you. Ma gị nwa bụ onye ukwu siri ike they will try you. So ọ bụ na ị na-eme ọdịnala in the name of ka mmechalụ na you sabi. Ọ bụ na ị na-eme ya maka na ihe ị kwesịrị ime wee na-emesi ike ụba aka gị ọtọ ọ ya abalụ gị. Mana ife ya ghọta bụ they are not smiling now that our people are waking. Ị na-eme ọdịnala iro ga-abịa asị ga-abịa mana ọ bụ na ị na-eme ya ụkwụ gị anọrọ ebe a ụkwụ gị anọrọ ebe ọzọ ma wee na-asị ọ bụ na ma ọ bụ na-asị ọ bụ na ya mebi otu a ndị mmadụ achọpụta na ya na-eme ya eme otu a mee otu a mee otu a. No, afụgo m a lot of people ebe ha bi they don't want to burn incense na ndị ya dị ga-ama na ya na-agọ mmụọ. How are you now bringing that power fast to yourself? First thing, it connected to mmụọ fast bụ site n'anyanwụ. Two bụ site n'ihe na-represent ha. Site n'ihe na-represent mmụọ ndị ahụ ị na-akpọ. Ọ bụ na ọ dị ihe na-ekwu mgbede ọma Ruth Kalu kata akamarụ gị mma. Ihe na-represent mmụọ ahụ ị na-akpọ bụ ihe ga-ebute ha closer to you. Ọ bụ na ị nwere direct access to na-agbaba ime na-aga ọfọ and enwero access point which you will draw those people closer to yourself fast. Ọ ga-afịa gị arụ. O nwere ndị na-abụ ha na-akpọkụ mmụọ bịa ha na-ama
O nwere ndị bụ ha na-akpọkwu mmụọ ma mmụọ bịara ma mmụọ abịara ha marodo. O nwere ike ọ bụrụ their energy, their vibration ha dịrọ clean. Mmụọ ahụ bịa duto na onye ahụ dị dirty, ọrụ onye ahụ dị stain, mmụọ ahụ nọrọ ya fa, ọ ma feel the presence of the spirit. Ịkpọba mmụọ bụ ị ga-ama. Ọ bụrụ na o nwere ihe dị gị ka ikuku, ka o nwere ihe ji ikuku gafee gị n'iru, arụ ga-eko maọbụ isi ga-eko maọbụ ịfụ n'anya gị, ịfụ ya n'anya gị na-agwụ. Maka na a lot of time due to we don't know how to connect, anyị ga-akpọwa onye nke abịa, onye nke abịa, onye nke abịa, ọ bịara ọbịaghị ịmahụ. Mmụọ ahụ ị na-akpọ ọ bịara ọbịahụ ịmahụ. Ihe ma bụ na ịkpọgbu ha. Chimu bịa tọọ ọjị, ndị ichie bịa tọọ ọjị, anyanwụ bịa tọọ ọjị, ana bịa tọọ ọjị, mmiri bịa tọọ ọjị, arụsị bịa tọọ ọjị, ezumezu bịa tọọ ọjị, ịgọwa kparakparakparakparakparakparakpa. Ụfọdụ a na-agụ ọfọ, a na-agụ ka onye nọ ha na-akụsị he na onye nke a na ọ na-esichagokwa ya ike n'ọdịnala ya, nekwa ife ọ na-agụ n'ọfọ nke a. Mana gị nwa na-agụ ọfọ, you cannot be able to ascertain ma ndị kpọrọ bịara ka ha bịara. Mgbe ụfọdụ ihe na-aka ọsụ ya na-abụ ọra gị. Mgbe ụfọdụ kwa ihe na-aka ọsụ ya bụ your that is lack of present ho ihe ga-ebuta ha fast. Present ho ihe ga-ebuta ha fast. Ọ na-eso eme na ịkpọwa ha, you cannot be able to say na mmụọ abịago ma na mmụọ anụwa abịabero. Ọtụtụ ndị mmadụ amaghọdị na enwere need cleanse onwe ya before ọgọgọ ọfọ, whether married or unmarried. Ha mara na enwere ihe, there is need to cleanse yourself before you go ọfọ. Ọ bụrụ na ị na-agụ ọfọ and you dey notice the present, na-enyekwe small assignments, ndị ga na-epik. Ọ bụrụ na ị na-agụ ọfọ, you dey notice the presence of that spirit ị na-akpọ. I dey notice ya. Adị ma na ọra gị dị mma. Ọra gị dị mma in the sense na o nwere oke isi wee kọmitie nsọ ana. N'ife ihe emegbu, try godu were akwa dọcha onwe gị. I were akwa dọcha onwe gị, bido n'isi gị gbadaa. I were ogirisi bido n'isi gị, pịacha onwe gị, pịacha onwe gị, pịacha onwe gị, pịacha onwe gị, pịara onwe gị gbadaa. Ọ bụ na ime ya were ose cleanse onwe gị. After you might have finished bathing, ka m na-agwa gị ha, ịsa arụ gị, sachapụ nke gị na ndị a gbara. I were akwa dụrụ onwe gị from head to toe, dụchasie onwe gị, command ya any negative thing that is in you, ya pụọ gị n'arụ. Bido n'isi gị ebe a, drụọ ya. Ịdrọcha ya, ije pụtakwuo ogirisi, ijide igwe ụta, ị na-apịa ya onwe gị, ụchụ ọbụla, ụchụ mmadụ. Ama m agbachapụ ya n'arụ, si ya si m n'arụ, ịpịachasịa ya onwe gị, were ose nachasịa onwe gị, nọkenere ọdụ, tinye kandụl gị on, yipụ slippers gị. Ọ bụgodu na be gị na ties dị ya, no problem, yipụ slippers gị, tinye incense. Ọ bụgodu ndị stick ahụ, kpọba ha. What you will feel will surprise you. Ya mee ka ga ọfọ every day ma aga ọfọ na-aga anaghị aga. Ọ dị eme nke, why is he not going? Ka ihe mee na ọ da aga. Because you can't even say ma ndị na onye mgbe ị na-akpọ mmadụ, onye ahụ azaghị gị, gị na onye ahụ enwe communication. Mgbe ị na-akpọ mmadụ, onye ahụ azaghị gị. Ị na-akpọ mmadụ na onye ahụ na-agbagoro onwe ya agbago. Ihe ọ bụla ị na-ekwu ebe ahụ ị nọ, onwe gị ka ị na-agwa maka na onye ahụ anaghị anụ ya. So onye na-akpọ mmụọ, ọ bụrụ na mmụọ ọnọghọ ọkpụkpọ okwu ahụ ị na-akpọ ya, ma ọ bịatụ gị nso, ọfụ ihe dị ya anya ebe ị nọ,
ọ ya na-achị azụ. O nwere onye ga-alaiki ị na ebe na-esi isi. O nwere onye ga-alaiki ị na ebe na-esi isi ma ebe na-ada esi isi ọma. Ọ bụrụ na ị nọ kịta gị na your partner nọ, mgbe ọbụla partner gị dị na gị na-apụ isi ya na-esi ma armpit ya na-esi ma ọnụ ya na-esi, would you like it? You will be so uncomfortable. And ihe ga na-agụ gị that time bụ shift gị ebe onye ahụ nọ. Otu a ka ọ dị na mmụọ. Mana ọ bụrụ na gị na partner gị nọ, partner gị asacha arụ, saa arụ ọfụma, dị neat, ọnụ ya na-esi isi ọma, ọgba perfume dị fresh bịakwute gị, isi ya na ihe nke gbara amakakwa, isi ya ha na-atọ gị, ị na-ejide onye ahụ, you want to be closer to that person because of isi ihe ọ tinyere n'arụ. Mana ịnụwa isi ị na-alaikiri omewe gị irritate, you want to shift. Ọ bụgodu na ifere ga-emewe gị, you will not still be comfortable staying with that person. Otu a ka ọ dị. Mgbe ụfọdụ it is because na ọra nọ anyị around, ihe nọ negative energy surround anyị nwa na-achụ mmụọ anyị na ha so, and we will not even burn incense ga-emego dịka the environment dị too conducive for them. We will not burn incense that will make them to feel a little bit conducive and comfortable. Ebe isi dịkwa n'ụdị n'ụdị nwụchukwu, isi dịkwa n'ụdị n'ụdị, mana ebe isi dị at least ịgbachatụ nwa perfume ebe ahụ na at least o ya change to order for the meantime. At least bring those things, one wire while praying. It will make them to come to you fast, as easy as you can imagine. So, mgbede ọma anyị ji ya n'Nwachukwu, mgbede ọma abụchi. So, ọ bụrụ na o nwere ajụjụ anyị nwere ịjụ n'ihe ọbụla na-agbagoju anyị anya n'ọdịnala Igbo, maọbụ na anyị chọrọ ịjụkwana ajụ gbasara ihe ha nkụziri kịta, anyị nwere time. We have 3 more minutes left ka enwe ike jụọ ajụjụ. Ọ bụrụ nkụzicha now, you wanted to ask question but I left. And me nyekwe chance ịjụ ajụ. This is 27 minutes I've been talking. Ifụrụ ana m ịjụwa m ajụjụ. Ifụrụ ana m ịjụwa m ajụjụ. Don't pity me. Ifụrụ ana m once I come live, jụba m ajụjụ. Live ka m na-eme ha na ihe abụrụ video mere upload. Ifụrụ ana m jụba m ajụjụ. I am here. Ịghọtara? So, ọ bụrụ na ị bụ onye mmiri, ị na-aga ọfọ, dikene fond of white and blue candle. Ọ bụrụ na ị bụ onye mmiri, dikene fond of white and blue candle. Bidogodo with it. All these spiritual materials, ihe ọwụwụ enhancer. Ihe ọwụwụ enhancer. Ọ na-eme enhance your vision. Ọ ga-eme enhance your dream. Ọ ga-enyere gị aka na-eme activate your spirit. Ọ bụrụ na ị na-enwe ajọ nrọ, ma ọ dịka na ị aghọtacha nrọ gị, if you form the habit of always burning 999 and 777 incense, ọ ga-enyere gị aka. Ọ ga-eme gị while you are asleep, you connect with your forces. Ọ ga-enyere gị aka. Incense ndị a na-ekwu ndị dị na stick, all these packet incense, I have them here, but okay, it's like I have one here. Okay, other ones in my main chamber. Okay, this is what I mean. This is incense. This one now is stop evil incense. Stop evil incense. You can see it in any African spiritual store. Any African spiritual store, you can see it there. Are you seeing it? For those that don't know it, so itinye ọkụ, when you light it, ọbụna ị na-enwekarị attack again, learn to burn. Like this stop evil is okay for people that are always having attack and all that. You understand? Stop evil is okay for you. Or if you're always having an attack of witchcraft and you don't have money to tackle it at the moment, while you are burning the prekese, also try to use devil
devil and witches on the run incense. It will also help you. It will also help you. So all these things are powerful. It will make you to connect back to your forces. You need to step up your game. You need to step up your game. If you are doing it like this and it's not working, try to step it up in a positive and right way. Try go to ask your spirit question. I've seen so many times when I go back to sleep, I'll start getting answers to those questions. Don't look down on yourself. Don't say, could this thing I just saw be the answer to the question I asked? Sometimes some of us, the gifts that we carry, we look down on ourselves. We look down on ourselves. That's why some of us, and it's a big problem for many people that are trying to grow in their spiritual path. You have to be confident in yourself. You have to be confident in the forces and the powers that you are calling upon. You have to trust them. As long as they have one, there is no way they do it. They can never. Unless money is so, was so there is no way how they jaw so. Ụfọdụ si n'Igbo m dị deep. Amazịkwa m ka m mesi wee sobazi Igbo a biko na ụmụchukwu. Igbo ma dị deep biko. Sometimes when I'm speaking, I try to listen to myself. Ka mara ma dị deep biko. Ama nakwa na Nsụka no biko. Na Nsụka na nsogbu adị. So, I will take it that we don't have question today concerning ihe anyị kụzi taa. Ihe ndị anyị na-akụzi bụ na mbụ. Ọ bụrụ na ị chọrọ ka anyị gbara gị afa ma ọ rụọrụ gị ọrụ mmụọ ma ọ bụ na ajọ mmụọ na-atọmenti gị, ndị ajọ mmụọ na-atọmenti mostly ịdịna na-abịa na-adagbu gị ebe ịdịnara onwe gị, ịdịna na-abịa na-atọghị aka n'akpịrị, ịnọ ọrụ onwe gị abịa na-eji mbọ na-akụkasị gị, ịdịna na ofu nwoke abịa na-akwa gị iko without your consent, ịdịna na ofu nwaanyị abịa jiri gị na-esere usi gị, ịdịna na-ebute nri na-ebunye gị na nrọ, ebe ahụ ka nọ. Ịnọ ọrụ onwe gị, mmụọ abịa na-agwa gị okwu mana ịghọtaghị mmụọ bụ ihe ahụ irutego. N'ihi na-eme anaghị aga na ịchọghazi aja ị ga-achụ n'aka ịkwụ ọtọ kwa ụzọ gaba ya die, mana anyị anaghị eme oke ite. So anyị anaghị agwọ ọgwụ ego, anyị anaghị enye mmadụ quick money. Ọ si na chi ka anyị na-eme, a na-eme ụzọ a na-elu small irie ya oji ego oyi na-arụ. Ọ bụrụ 5,000 ka ị nwetara 5,000 ahụ were ya mee ihe mara ihe iji ya merụ. Ọ bụ 10,000 ị were ya na-arụ isi ike ebe anyị nọ bụ ihe ahụ. So zitere m ozi na my WhatsApp number na 07037311663 ma ọ bụ na ị chọrọ idere m ozi na WhatsApp, mana ọ bụ na ị chọrọ ịkpọ m kpọọ m na 09166911575. WhatsApp number 07037311663. Call number 09166911575. What causes money don't stay in the hand, and before money is coming, problems are already waiting for it. What can someone do about it? Alright. Ihe na-ebuta ego anaghị anọ mmadụ n'aka. Ndị amụsụ na-agbarịrị mmadụ ego 1. Ndị mmiri na-agbarịrị mmadụ ego 1. Agwụ na-agbarịrị mmadụ ego 1 ọzọkwa. Chi mmadụ nwere ike ime gị, ọ bụrụ na gị na ya dịrọ na mma, nwere ike ịgbarịrị gị ego ọzọkwa. Mmụọ ndị nna nna gị ha fere anaghịzi efe nwere ike ime mmadụ ihe dị otu ahụ 1 ọzọkwa. Ndị otu nwere ike imekwa mmadụ ụdị ihe ahụ ọzọkwa. So ọkpụkpọ oku nwere ike imekwa mmadụ ụdị ihe ahụ ọzọkwa. So
nọọ onye ahụ ichekizi onwe ya mara ebe o si abịa wee mara ka ọ ga-esi wee handụlụ ya. Ọ bụrụ na onye ahụ asetụrụ nwaanyị mmiri ya, ọ bụrụ na onye ọbụrụ kesi o jee chụọrọ ya aja, ọ bụrụ ihe gbasara agwụ mee ya. Mgbede ọma nwanne m nwoke Chibuzo Ugwu anyị, ekenekwa m gị ka tata bụ afọ mara gị mma. So anyị ga-abịa chịkọta ya ka ọ dịzie elu. Ndewonu.